Ezuma ọkụ bụrụ ụzọ Ogbuefi ofu onye na mmeri Ambassador of Goodwill, founder and president Infinite Foundation Incorporated USA, Infinite Sport Academy. Kelizi maka lọle Onyoma, Chinyere Onyoma Liso, eze nwanyị yo, eze nwanyị, eze nwanyị yo, adịdịrị ya funu, adadị ogide n'iso, ọmalịcha nwanyị dị ya funu, lọle Ezuma, lọlọ Gesta, ajalugo Onyoma Liso, ọkụ bụrụ ụzọ Onyoma dị ya funu. Akademelu mwe. Chief Doctor Innocent Ifediasochukwuma, CEO Innocent Motors, Innocent Group of Company, onye Chukwu debere nsọ, ofu onye na-alụ anya ụgbọala n'Afrịka niile, ofu onye ụwa ji ọmara Afrịka, Nnewi nwere mmadụ, Anambra nwere mmadụ, ana Igbo niile nwere mmadụ, Naịjirịa nwere mmadụ. Sir Frankie Ikejiofo Nero, gentleman, ya na-ezigbo lọrị ya, Dr. Nkechi Ikejiofo Ọchụgo nwanyị, adị afọ ugwu kwadanụ, n'ezianụ nero nke mụ, gentleman n'iso ayaraba sebe ezi odoguzienu nwanne mmadụ n'ọsọ bilizienu. Onye ka anyị na-ekwuzi maka ya? Chief Jimmy Asiegwu, okpuru ọha ndị Igbo, onye ọma n'Ezinifite, akwụrụ ụlọ nke izizi n'Ezinifite, board chairman Igbo Cultural Association California. Okpuru ọha na mbụ, okpuru ọha onye ọma n'isobiri n'ụlọ, okpuru ọha onye ọma n'enyi afọ, akwụrụ ozi ụlọ amalụzi onye tara ya n'ụlọ, akwụghị ọ na-akwụghị erugo n'ụlọ nwanne m, akwụrụ ụlọ nwanne mmadụ n'isobiri ya na ezigbo lọrị ya. Holly Asiegwu Osodieme, ka anyị jezie n'Imo steeti Okinọlọsịa.
ndị Igbo niile n'ugwu mbara Imo steeti nunu onye ezi okenye na-ekwuzi maka ya Honorable Chief Uche Nwosu mba Imo steeti niile Chief of Staff Imo Chief Idi Ihanasho Okwenyere mba wan n'ọrụ Chairman Seed Security Service Incorporated Los Angeles Onukwenye ya dịrị mma Chief Sir Ben Amadi Akuri n'obi wan n'ọrụ Chairman Olu Town United Incorporated USA Kelele maka White House onoma White House onini afo our first lady Lady Barbara Amadi President and the founder Umuada Kachewa Mmadula 1 n'ụzọ ndị ya Ugo Samba n'ọrụ Our first lady Odogu White House onoma Enene we mwanyi abụwa Nwoke nene mwanyi abụwa Maka ndị na-anụgbọ ha mwanyi waya anụ lelelele Our first lady onoma no Ejezi ụmụ kanjezi n'ogidi Njezu dazi ezi ọda nụnụnụ Adide nọ n'afọ Adogidi nwanyo Adogidi nọ n'afọ nụnụnụ Onye dịka ị na-ekwuzi maka ya Chief Mrs. Amaka Anajemba Odibeze Ikemba ndị ogidi CEO Godas Ventures Acheluga nyoma nini afu Adide nyoma Adadi orama o Adadi orama Adadi orama Haji Emmanuel Onoshie Moye Udokwabi Ọfọ akwụkwọ Igbo Dezie n'odogwu abịa odogwu abịa onye ọmasị oji mmiri n'ọtụ ejezie n'enu odogwu abịa onye ọma ya na-ezigbo lọrị ya Mrs. Josephine nke Mumoye Oshimiri North Local Government Delta State Musejeje Chief Ikem Nnorum Ọkwụrụ ọka Omena Nwayo Gwan na mba anọ Omena Nwayo n'ihe adị o Omena Nwayo Ogbulu ọka ọkarịa Ọkwụlụka si anwanne m n'isobele Ọkwụlụka mama Ọkwụlụ ọka mmadụ niile Nwanne mmadụ si n'iwe ọnọdụ enyi ya na-ezigbo lọlị ya Ngozi nọrọ m Ozodieme President Mba Anọ Daughters of Southern California President Adugo Women Cultural Association of Southern California Dezi Ozodieme nwalecha nwanyị Achalugo nini afu Adugo nwanyị Adugo women nunu ya fu nunu Mwagwalu kinesi anu
of Igboland. Yeah. Obambwimo. Magadia of North. Founder, Pre-Adult Affairs Organization. Chairman, Sanji Group of Company. Yezi wada debano. His Royal Highness, Eze Dr. Cletus Ikechukwu, Ilo Mwanya. Obi Obinu. CON, Chairman, Imo State and Southeast Council of Traditional Rulers. Igwe Nwabale Kenekwa. Dr. Martin Nwankwo, HOD, History and International Study, Imo State University, our prof, Anyekene. Prince AZK Adekoya 2, Prince Shadek, CEO Shadek Network International Incorporated, Royal Fashion Shadek and Shadek Lawsuits Loan. His Excellency Atiku Abubakar, Turaki of Adamawa, former Vice President of Nigeria, Ankadedesa. Obasi Yese Iyimoka Umo of Abreva Kingdom in Los Angeles, California. His Excellency
Ndidi afụzọ ugegbe nwanyị ọma. Ifi Hollywood oje na nwayọ nwanyị. Honorable Chief Ambrose Onakalamba Ikemba His Royal Highness Igwe Roland Odigbo Agbo Tuna Mbeke Igwe anyị ekelekwa ka njezie n'oge njezie na Nnewi nje elu dị ebe anyị ụba ka anyị zụtazie kapịta n'ọhịa ụfọdụ mere ihe ụzọ na-enwe aṅụrị ụfọdụ mere anabara na-enwe aṅụrị ụfọdụ mere dọla n'ụdị ofu ebe nnụnụ ụfọdụ Naijiria ji mma ọnụ Chief Dr. Ifeanyi Patrick Ụba Ebubechukwu ụzọ na Nnewi Chairman Capital Oil and Gas Ichie Anayo aka metal nwoke na ife nwanne nnukwu ya na ezigbo lọlị ya Josephine aka metal mkpụrụ mma Asampete nwanyị ọma Chief Oke Mmụọpịta agwụ udere n'Igbo ọka aka na-aba agada His Royal Majesty